Bịanụ ka anyị mee foto edit. Ife mbụ ị ga-eme bụ ije na your gallery jee chọta foto ị chọrọ ime edit. Ile foto m a, anyị ya afụ na pimple m niile pụtacha ka chi si kee. Ngwanụ ka anyị bido n'ọrụ. Under portrait ị ga-enwe face, reshape, makeup, skin, na AI. Ịpịkwa n'aka na filter, ọ na-enye gị ihe ọzọ, ịpịa na adjust. Nke mbụ ka anyị baanụ na face. Ngwa nee head, nee freeze, nee small face. Ị chọrọ ka ihu gị pee mpe, ebe a. Ọzọ dịka ibe ya, hụ eyes, hụ nose, ihe hụ eyebrow, hụ lips. Eziokwu bekee wa gbara ọkụ ya. Ngwa nee ihe a m na-eme, ịhụ na isi m na-epe mpe, ịhụ ya, isi m na-epe mpe, na-emekwa gị na-ahakwa ka ọha na mbụ. Ịchọ ka ọ pee mpe, idobe ya n'etiti ọ dị ka ọ dị na mbụ.